Hey, egwu. Biko kere na akwele m atụla ikwa na ebe nna akụ asịrị. Unu ga-asị ka ekwe ife anụmanụ nwaanyị a na-amụrụ amụ. Unu ma ife nna amụrụ amụ na. Ife nna amụrụ amụ bụ na akụkọ nta akụkọ a m chọrọ ịkọ na akụkọ a m chọrọ ịkọ. Ana m ama amụ sị ka onye okwu a na-aga alụ yara efukwa ife onyonyo alụ. Ka onye okwu a na-aga alụ mgbe na-afụ n'ife onyonyo alụ. Ekwenụ m anya nụ biko kerenụ mbụ n'obodo oyibo a mmadụ nọ. Chineke na-akwara mmadụ ebe na-ekwe nwaanyị anụ nwa na ya ayi ebe a. Onye tupugide ebe a tupugide ebe a. A ga-ekele dị nchukwu onye akanye tụdịdị. Ọwụ na be anyị na ọ ka ayọta jukọ ego kpochupụ ebe niile bete obodo a. Ọ ya etufu ofe onye anyeli ofu ego ọ ya dịwa kwakwakwali dịkatakwali ma onye enwetazikwali wee gwụ ya afọ ya nye ego kwachara akwacha. Mana ọ bụ ba ya na-ekpokonye ego na-ekpu inye na-ekpu ndị anyị were be anyị merụ bizines ebe a na-aya ayọ emechizi anya onye were rọbụte n'anya olesibe anya mmiri yọwa ego enye ya ego. Obodo anyị ihe tupugide ebe a anwụ na mmiri anyụcha ya anya. Biko ka nkọkọ nta akụkọ m chọrọ ịkọ akụkọ na-akọ akụkọ asịrị m chọrọ ịkụ bụ na anọkwalụ m onwe m nekwanụ m anya na nekwanụ m anya na onye na-abịa ekpesara m njikọwe na no guys just imagine a sịrị ka Chukwu mebe ka ọ ghara ife onyonyo a nwekwa ife mezin na nsogbu dịkwara m o a na-ekwu okwu ndị bụ mmadụ a na-akọ akọ ndị na-abụrụ mmadụ ndị bụ ndị Igbo nwa bụ ezigbo nwa amụrụ amụ nwa ya elu ụlọ ya na-ebe akwa na-enwetara dị nwa ndị nwa ya anabaaghara na-ebekwu akwa na ha na-achọ nwa achọ. Anụmanụ bịa sị na ọ na-achọ nwa wute nwaanyị obodo iya maazịkwa m ụwa nke m ọ dịzikwa iche nwaanyị na nwaanyị anụghị amụtabere m nwa nwaanyị amụtabere m nwa na ana m achọ nwa nsị nsirekwa biko. So ndị na-achọ nwa ya alụ ụlọ nwa ya analụ ụlọ na chi Obinna na-ebe akwa na ha na-achọ nwa mbụ gị nwa na-achọkwu nwa anabaaghara na-ebekwa akwa na ị na-achọ nwa anabaaghara anabaaghara Chineke na wee kpọọ ya ọkụ wee bụrụ m nwa bụ onye nta akụkọ onye ile ncha ka ịbịa kọsara ya wee bịakọ ya n'efere mba ụwa nekwe ndị na-ejide mmadụ ndị wayo onwere ebe wayo adịrọ n'obodo a nwụchikọ ha ya n'ụzọ kwụsị kọwa ya ogologo akụ dee were ihe na akara ID etinye n'igwe lie ya ọrụ. So nekwa nwoke a Chineke na-atụkwalụ ofe Naijiria bụ ya na-ele taya eji ekechi akpa ụkwụ onye anyị fụrụ ihe a gotere ụlọ n'obodo a ga-esikwa si na ọ na-eme ihe si nke ada wee goo ụlọ n'obodo go flat n'obodo a nwaanyị obodo na ebe a o metere ego mgbe go ọ ndị metu o chụpụsị na siti ọ kwụziela akwụrụ ibi na otu ọkwụkwa ha na-abịakwa abịa ebuli ya na-elezi elili ihe na ụnụfụlụ ya ọ ka i wee fụ ka obodo nyere onye goro ụlọ n'obodo ime ego na-eji ego flat kwụọ ebe ọ ya kwụgide ebe a ọkụgidezi asịrị niile akwụsị ya ọkụdezie kwụsị o wee were ego jechie ị na-ekekwa agụ Chineke nla biko o wee ka nkụtu eme akụkararịsịzi ya ọkwụgide ihe akwụsịzi o were ego jechi nwaanyị obodo Chineke ya kwalụ mmadụ ebe onwe mmadụ ya fọrọ ụwa ka nsịtọpụ nwoke wee bịakwute nsị na ọ na-achọ nwa anabaaghara na-achọ nwa azị gbakwa Chukwu mekwa ebe ka ala ifife onyonyo a bikọs ọ bụrụ ma kịtịkpa kịtịkpa na-enwere na nna alacha ya ichere na achọ dị mma onye gbasara ka akọsịara m ibe nla gị ihe ọ fụrụ were ọsara ọlụ ya bịakwa ka ọlụ m ewede ka kịtịkpa na-acha ya ị na-achọ nwa sogbu onwe la nwa anabaaghara ka ị na-achọ ọ dịkwa